ụmụnna ekene m unu ọ bụ na unu n'anya unu ga-afụ na Maazị Obasi bụ onye na-anụbu Judy Austin n'ọpụtalụ kwukwe etu o si wee dịrị ya and anyị anụgokwa ka Judy Austin pụtakwalụ kwukwe side nke ya well ịma na ịfụlụ na-eweta ka etinye ọnụ ị na-agafe ebe mmadụ na ibi ya na-adọ aka n'akwa onye atụgharịa sị nna na-ekwa mmemelụkwa this guy arụ ife ọ chọbụ ka unu tinye ọnụ n'okwu a na-ekwu ihetego ka itinye alụfe ọnụ ngwa nwoke chelụ ka nnụnụ koche ka okwucha itinyebego ọnụ ka edozie dị okwu oifaifu na kesi Obasi Emmanuel na Judy bụzi nwunye Yul edochie etu ọbụla isi wee chefu ya weda ma ifụrụ ya concubine ma etu ọbụla isi fụ ya mana ife dị na ya bụ na nwoke anụnwa bụ Obasi Emmanuel for a very long time na try ịkọwala anyị nekwa ife na-eso okwu nekwa na ka o si adị nwoke kwesịrị ịghọta ibie ịghọtago ife nwoke na-agabiga erika nwaanyị ahụ bụ nwunye ahụ onye ọbụla na afọ ya ka ọ na-apụta na soshal midia na-eto ya ọlụ ihe niile a na-ekwu gbasara ya ọchọ dị ịma everyday ọ na-eto ya isi mmiri ji ọfọ isi nke a na-atụ ya ejele isi mmiri ji ọfọ a na-agwa gị na ihe na-emenụ ị na-eme isi mmiri ji ọfọ nwaanyị bụ na onye na-anụghị bifọ enwezi ihe o ji ga-eme ife ọ na-akọwara bụ na ngị du ihe ụmụ ya ịchọta ije danye n'okwu mmiri bụrụ isi mmiri ka ị na-adanye nke a gbasara gị ma ifugokwa ụmụazị ene maka na anyị niile bụ ndị Igbo ịbụ onye ụmụ ojii gosi na ịbụ onye Anambra mụ abụ onye Anambra onye agrant go m interview before ọ bịago na ji studio anyị ekwuo okwu ọkọwa ka o si dị ya ụfọdụ ka na-akọ ife ọga nne m ka nkọwa alụ one thing bụ anyị bụ ndị Anambra nwaanyị adịghị enwe nwa ebe niile mmiri madebere Igbo nwaanyị adịghị enwe nwa onye anụnwa bịalụbe nna gị nụọ ọgụ kwụọ ụgwọ isi gị gịnị ya wee biri oge decide na ọ na-ada anụzi ka adọka ndị bụ unu nwekwala ibe ahụ o mere n'isi bụ akụ aha na-eme n'isi nwaanyị nyechigha ya ụfọdụ na-akpụ ya ngọ ịkwụ ngọ ụfọdụ a na-akpụ ya ime ego ma ime akụ ọ datin garanti ilu n'ala Igbo niile ife ahụ kwụ n'isi bụ dị garanti na ụmụazị niile a na-ama ọbụ ya nwunye ọ bụrụ na ọ bịara kpọrọ gị na ọ kwụrụ that particular thing mara agbakọcha ego o nwere ike mgbe elu na 10,000 naira assistance ọ bụrụ na ọ mere ihe niile gbaa nkwụ 1 billion naira ma ọ kwụwa that one onye ele-ewu claim over ụmụazị mana as long as o mere akụ n'isi ọ ya ama ụmụazị ha mbọsị ahụ ewechighara akụ a idizi free na onye ọbụla sọrọ gị na eje mụọ 1 battalion onye ahụ ịmụrụ ya nwu ya mana ọ bụrụ na ejechighara ya datin ife ọbụla ị na-amụ ebe ọbụla ijelu bụ ụmụ ya by right ịchọ iji ime DNA eji eme onye aji wee bụ na as long as anyị bụ ndị Igbo datin ọkwụ n'isi guarantee ya fatherhood to ihe ọbụla ịmụ now ọ na-akọwa na ngị du ihe ụmụ ya ajakwa m n'ife ị na-akọ ebe ị nọ kịta bụ ka ị na-akọwa ọ ebe a ka ụmụazị kịta Gen Z na-asị you go explain taya ife ị na-eme na you go explain taya kedu ebe ị na-akọ kịta o jikwa wee sị na mgbe onu ji wee gbasaa no after 3 years gịnị ya ji gbasacha ka iji wee meetie ya ụlọ ọantị ọ sị ya bụrụ 10 years later nwoke a chọrọ ịma ife ọ chọrọ ịma bụ du ihe ụmụ ya anyị na-afụ na ịpụta ma iduru nwa gị nke a kwa nke kpọrọ star ihe amụ star mụọ golda ihe amụkwu ma life n'enu ya ife niile ị na-amụ ị na-egosi anyị ndị a ewepụ na mmadụ dịka Obasi Emmanuel na-ekwu okwu akala ịnwa na onwego dị ndị ụmụ mbụ mụnwa na onwe m on my own asịkọrụ na gị ụmụazị a gị nsokwenu nyetụ ha lọvụ a ka ha experience kwa anya na social media mgbe dị ekwe ka ụwa rapụ ịmụ gị amụ na-emụọ na sọnwe ya onye eme gị expose ya adịghị awa ya na-emụgo ụmụ na-abụ sọnwe ya then nwekwana ibe dịdị ya gosi na ụmụazị a nyekwana over that joy that social media vibe ka fa nwee ya na ma niile ezo ya ezo ịmaazị na ife niile ezolo ezo ga-emesịa pụta ife Obasi na-anaghị bụ kpọọ ya ụmụ ya ekwena ka ụmụazị a too under another person na-abụrụ their father
as long as their father dey alive. Onye ọbụla na-enye gị advice anything outside this thing is not helping you. Kpọrọ ụmụ nwoke akpọnye ya, ha na-adị nna ha bụ ọzọ ụmụazị. Ịfụ nọ na-abụ ụmụazị itoolu ikwu nne ha godu, toolu ikwu nne o nwegoro ụmụazị asị na anụ be nna unu na. O nwere onye na-akụ egwu, ọ kụkọtara egwu, o nwere ka esi wee dụọ ọnya ibe na otie aga m ana obodo amụrụ m ka ọ na-abịa nna ya. Ịmụtara nwoke mụta nwaanyị, a na-ekwu okwu nwoke ga-ebichi maka ebe a na-akpọ nwa obichiri obi nna ya ka o wee n'oge nata ka ofe ilu ụlọ ọgụ papa ka ọ bụrụ ụmụnne ya mara ụmụnne ya ebe o si dapụ ụmụazị akafa na-abịa nna fa. Ụbọchị ọ bụla ị chọrọ ije efufe jee fụfa. Ife a na-ekwu okwu ife menụ 2010 2011 n'anya Adam. Ịmakwa mere ihe ezo anọ na-ekwu na that time ụmụazị mgbe ọ fụrụ ha lasị m nke a dị 8 years ka ịgbago otego aka allow these children ka ha na-abịa nna ha. Ife ka eje kọtụ a dimo ha na-aga, dimo ha fago na-aga everywhere. Ọ bụ ihe ọma. Nwaanyị bụ n'oge bụ topic of discussion every day. Ọ bụ ihe ọma. A na-ekwu okwu ọma n'isi gị. Ụfọdụ ụmụ nwaanyị apụtasị gị don't mind them. Ha nche niile onwekwa nke chọrọ ka akụ ụdị akụkọ a n'isi ya. Onye abịa ebe ị na-enwero sense. Everyday nke nwaanyị ihe na-ejezi akọ na akwụrụ ọbasi ụgwọ ndị kwụrụ ụgwọ ebe ị na-achọzi ka ịkwaji ya bụ ebe Rita Edochie nọ. Ebe ị na-afaji ya akwụrụ ya ụgwọ gịnị ka a na-akwụ ya? Ụgwọ ya jee kpọrọ ụmụ ya, ụgwọ ya bịa pụọ etu gịnị ya si wee bi. Ihe ọbụla ọ na-akọ anya mmiri ọ na-ebe sọ ma aghọtarakwa ndị anya mmiri bikos okwu onye ya gịnị ya jem ka o wee nweta nwa etu esi wee frustrate ya. Kedu ihe ị na-atalị afụ na ụmụ ya ka ọ bụ onye ọzọ ụmụ ya? Ọ bụkwa ụmụ ya ọkwụkwọ n'ugwu isi gịnị ka ọ mezighị ihe a iji osizi ụmụ ha bụrụ ụmụazị akafa na n'ebe ị nọ na-eto onwe gị ule. Mgbe ị mitiri ya ụlọ ayọsendịrị gị, ị na-emiti ya ụlọ, ị mitiri ya ụlọ as a single man, ị mitiri as a bachelor, ị mitiri as a married man, isi n'azụ banyere ya. Agwa ndị mee ha kọpụrụ ọ bụ mbụ mee mma nọ n'ụlọ ahụ maka chi gaa maka isi wee soro na apụọ iwere 100,000 je gwọ ọgwụ nwere 1 million gwọ ọgwụ otu a nụrụ na ị na-agwọlite ịgwọ nke mee gabakwuru ego ndị bụ na afọ ihe agbagbudu ume mgba ọjọs mesịa na ike okwu adịrị ya maka ọ nwere ife ọ na-apịkọ biznes ma endorsement ma ụmụ ebe abụnụ gị nwee ebe everyday pụta ị na-ekwuru okwu ị ga-eme ka ị nwee endorsement ị na-ekwuru ihe na-akọrọ ya mgbe ọ na isi mmele ifele adụrọkwa n'iru ifele sisi ilere ya na-abịa na ebe na-abịa akọwa nke ọnwa ka ndị mmadụ si dị na nke ga amaka ịmakwa na ikwesịrị inwe dị nke aka gị nke Chukwu nyere gị ịgbapụta nya kwụrụ ụgwọ nwanye ka afọ na-eguru akwụkwọ eche m oge ebute dibọ nke ọnya na ọ nwụrụ ụgwọ nwanye ka ọ kwụrụ na ọ bụrụkwa ya mere ka ị nweta admishọn mana ikwuru okwu ebe a ihe niile ọ na-ekwu ndị bụ ụlọ debere ego mgbe ahụ ihe niile wee na-eme ọ nwe anụ ka ọ ra unu na nwoke agba alụghị mbọ na ọ na-eme ihe ka isonye n'ife a na-eme ibitere ejiman ụnụ agbasa kama iyi akwụzie n'ụkwụ ịgbapụ jee soro yọl ndị be ha na-welcome day to day everyday nọ na story ọ bụrụ na a na-aka akụkọ ọma n'isi onye na-edifendị ma ọ bụ mmadụ ga-edifendị ruzie ọ bụọ gị ike bikos na iwe ifele kpọrọ ụmụ dis man kpọnye ya ka onye bụla jee zuo ike ị ga-eje kọtụ ka eje kwuo na ihe na-ezuzugharị onye ahụ ekpe ikpe a na kọtụ a ọ ga-ekpekwu ya ụdị ha daa na famili ya oge wishi famili ya ụdị mmadụ ga onwe ya na-eke ịmụta nwa na-ezuzu karị jeje dachie di mmadụ a na-ekwuri dachiri di mmadụ gara ebe a na-agba egwu na-ahụ ike ị na nwa dachi ọnwa anwụghị ọnụ nwere ihe tiri ya anwụ mmadụ ụlọ afọ 17 years rapụrụ ya ka ị na-amacha iwekwa sent ọ bụrụ na ọ bụra nne ya mụrụ akị nke m a etego na-akọrịrị a na-ekwuru na ibe ya ọlụ nsogbu onye ahụ ịmakwa agụgbụ ikpu na-amụ abago n'ime anya chekwụkwọrị amụ a ma kịlịkịlị infections ebutechego triti ya ka ị na-agba egwu n'ịmakwa onye a anwụlizigo obi jikwe n'ọrụ kịta ka ị nọ na-agha ịpụta isi ọkpụ mbụ sef mmadụ apụtago n'ebe a aka ọnụ gị infekshọn n'ebe igoro ya bife mati ọra ndị a na-ekwu asị mebia kwuo ugbo n'one ọkị ọgụ ebe abụ arịze ma african gem
na-abụ onye burukwe ọgbawaka African Gem ọ ga-adịle gị na mma o ya ka ị na-abịa mgbe ọbụla epụta na-ebe anyị isi mmiri kpọrọ ụmụ Emmanuel Obasi kpọọ ya ije merebe ihe star merebe ihe ọmụmụ disaster ka ekwu afa nke ọzọ amama nke ọbụ earthquake nwere kpọrọ ụmụ mmadụ kpọnye ya na-abịa emela anyị isi mmiri a na-etu gị jidedoghị a na-etu ijele nke iji megịnị ijele na-alụ nwaanyị ọzọ di ya ka ọ nwụ ijele na-ịgba agụ mgbanụ famili a na nwoke ahụ enweta ka ị nweta yọl onwe ji yọl onwe nwa chọkwa eti akịta na ọjeta anya ị na-eme ebuga ka ebe na-emele ebe a kpọrụkwa nwa onye aja kpọ ya ka izuo ike fụa mmemme ihe ezi kịta a na-akọwa ọnụ na-eme ihe niile ikpoghebe ike na-amụ nwa anyị ikpoghepụ mmụọ tekekwanụ time social media bụzi ebe na-ebe enwe family problem ebe a ka a na-abịa ejisi anyị ụnụ amụghị ife bụ ka ụnụ baa n'ụlọ chịkọ onwe ụnụ ọnụ kpaa ife a dozie ya ka onye ọbụla zuo ike kpọrọ ụmụ Emmanuel Obasi kpọnye ya ụbọchị iche ịfụ ụmụazị ije fụ ha ịchọ ha nwa ha etolitego ha gba moto bịa fụgo ụnụ adịzi na-amụ ụma na-atọ ọnụ ụmụazị against their parents or against their father ofe akara nwoke tagide afụ tasịa last ọ bụrụ nne ga-again everything nwoke anakpuru na-ebi ka onye na-enweghị mmadụ many ụmụ nwoke bi in isolation echefu ahụfụ ha taa ọkwụ rent ka enwe nye shelter ọkwụ school fees dinaghị onwe ijeje je nụọ ompa dinaghị onwe ya pleasure abalị ọbịa kpụrụ na ya na ọka ọma kụrụ si eme na skuul ibe dị iche iche nwoke atasị afọ niile unu eburuzie ihe niile bụ ihe mama ma oke ihe ọ gwara unu otu a ka mma ya nọ n'ime ụlọ mgbe ọbụla na-akọrọ ụnụ rọbich nwoke dị bizi na-ebe ka ọ fụ na ụmụ ya riri nri na ụmụazị yiri akwa na ụmụazị jere skuul ihe niile a nwoke mechaa otu a ka o si wee gbara aka Judy kpọrọ ụmụ nwoke akpọnye ya ọ tụbazie ya ma ọ fụgo ego o ji azụ ya ọ gwa anyị mara na ike agwụrụ ya kpọrọ ụmụ ya kpọnye ya emụba ihe na-amụ iche ụmụ batalion be ya ọrụ emụba ma nke ya mụrụ ọnya kpọọ ya ụmụ ya ọgwụkwa ka ọ na n'ọnụ ndị be ya bụzikwa na m ekwutere ya unu ekwutọpụ nke fọ afọ ekwugo m ka ọ ra m n'ọnụ onye mmụọ nya kpọrọ onye mụ nwa etu ọ bụ baby factory ya na ọ na ọmụọ ebe a ihe ọ nọbụ ịgbasapụ ọkpa na-amụ nwaanyị obiọma ịbịa bukwu ya na mgbago obi amaka mụba rụọ onye nwere ịkpọ ya nke ya mụrụ ya ọrụ na echi ị ga-efepụ maka na Lizzy Gold na-abịakwa Lizzy Gold ị na-enekwu nwa ahụ anyị maa na ọ dachi iyete gị ọ ya abịa ka ọnụ gba anụ wọl ka anyị na-ekiri unu ebe mee nọkịta ife mee ya na-achị unu mee a na-adị ekwubu na ịbụrụ queen kịta aghọtarago nya queen emesị bịa ka nchie gị original one ngwa ụmụ iyo ka ọ dị dewe Igbo eze ụmụ iyo $1 million